eso m n'otu n'ime ndị na-akwalite omenala na asụsụ Igbo ka anyị na-eweta site na Igbo Ekune telivishọn. Ana m asị unu ya dịrị unu mma, udo dịrị unu. Igbo kwenu rie zọn Igbo ga-adị. Ha mbụ Maazị Chinonye ya na-eke, abụ onye isi ndị na-atụ ntọala ịkwalite asụsụ na omenala Igbo site na Igbo Ekune telivishọn. Ọwụ ngalaba nke Community Education. Udo dịrị ọnụ. Igbo ga-adị, Igbo ga-adị, Igbo ekunego. Ndewonu Igbo ndị ọma njem ọnụ. Unu abụọla n'ụbọchị tata. Aha m bụ Odoziakụ Dibiamaka Eze. Abụ m onye nkụzi nke nwere n'ụbọchị tata. Asụsụ Igbo ga-adị kpọọ mgbọrọgwụ. Igbo ebilitewo. Ndewonu. Ihe m nwere n'ụbọchị tata bụ mkpụrụ edemede Igbo. Mkpụrụ edemede Igbo. A na-akpọ ya mkpụrụ edemede Igbo, na-akpọkwa ya ABD Igbo. N'asụsụ Bekee, anyị sị na ọ bụ Igbo alfabet. So ka ndị kwuo ya na ngwọcha. N'asụsụ Bekee, anyị akpọ ya Igbo alfabet. Mkpụrụ edemede Igbo dị 36. Mkpụrụ edemede nwere n'asụsụ Igbo dị 36. Mkpụrụ edemede Igbo dị 36. 36 bụ nke anyị na-akpọ 36 n'asụsụ Bekee. 36 n'asụsụ Bekee. Ugbu a ka anyị lee anya ihe a bụ mkpụrụ edemede e nwere n'asụsụ Igbo. Nke mbụ bụ nke anyị na-akpọ A. Nke abụọ bụ ọ bụ na ahụcha A na bụ. Nke atọ bụ chi. D. Fi. Gi. Wi.
ịgba nke pụtara drum n'asụsụ Bekee. Ọ bụrụ na agụcha ihe ọzọ anyị ga-ahụ bụ ji. Mgbe were mepụta mkpụrụ okwu bụ ja, praise, ja Chukwu, praise God. Enwekwa ike iji mepụta mkpụrụ okwu ndị dịka jụọ, ask, jee, go. Ka anyị na-agbago. Nke ọzọ bụ nke a na-akpọ kụọ, ihe anyị ga-ahụ nwa amadi na-akụ aka n'ụzọ. Kụọ. Ọ bụrụ na ahụcha ihe ọzọ a ga-ahụ bụ gịnị? Kpị. Na mkpụrụ edemede Igbo, ahụcha ahụ kpị, anyị were mepụta mkpụrụ okwu a kpọrọ pray. Ọ bụrụ na ahụcha kpị, mkpụrụ okwu nke na-eso ya bụ kwi, kwuo. Ị ga-ahụ nwoke na-ekwu okwu, ndị Bekee na-akpọ ya talk. Ugbu a ana m ekwu okwu n'asụsụ Bekee, ana m ekwu okwu pụtara I am talking. Ọ bụrụ na ahụcha nke a, gịnị ka ọ bụ? Ihe ọzọ anyị ga-ahụ? Ihe ọzọ anyị ga-ahụ bụ lee, look. Ị naghị onye na-ele anya, lee, look. Ahụcha ihe nke ọzọ anyị ga-ahụ bụ gịnị? Mmiri, mmiri. Ile anyị ga-ahụ ihe anyị ga-ebe a ụbọchị a bụ mmiri, nke ndị oyibo na-akpọ wọta. Ọ bụrụ na ahụcha mmiri, ihe ọzọ ka a ga-ahụ anyị hụ nnekwu nwa, mọda, ndị Bekee na-akpọ ya mọda, nne. Ọ bụrụ na ahụcha nne, mkpụrụ edemede nke ọzọ bụ nne. Gịnị bụ nne? Nne bụ mkpụrụ edemede nke na-eso nne. Anyị were mepụta mkpụrụ okwu a na-akpọ ṅụọ pụtara drink n'asụsụ Bekee. Ahụcha kedu mkpụrụ okwu nke na-eso ya? Mkpụrụ okwu nke na-eso ya bụ nwa, child. Ile anyị hụ na ihe a bụ obere nwa. Ọ bụrụ na agụcha kedu mkpụrụ okwu nke na-eso nwe? Eji m ewe mepụta ihe mkpụrụ okwu a kpọrọ oke. Oke pụtara rat n'asụsụ Bekee. Ọ bụrụ na ahụcha mkpụrụ okwu nke na-eso ya bụ mkpụrụ edemede nke na-eso ya bụ mgbe eji ewe mepụta ọkụkọ. Ndị Bekee na-akpọ ya fowl. Ọ bụrụ na ahụcha kedu mkpụrụ edemede nke na-eso ya? Mkpụrụ edemede nke na-eso ya bụ ka a na-akpọ kwuo, germinate. Ndị Bekee na-akpọ ya germinate. Ọ bụrụ na ahụcha mkpụrụ edemede nke na-eso ya bụ mkpụrụ edemede wee na-eso ya, anyị ejiri ewe mepụta mkpụrụ okwu a na-akpọ rie, eat. Ile anya n'ụbọchị anyị ga-ahụ ezinụlọ nọ na-eri nri. N'asụsụ Bekee, rie pụtara eat. Nke na-eso ya bụ si. Anyị ejiri si ahụ wee mepụta sie, cook. Ile anya ị ga-ahụ ndị nọ n'usekwu wee na-esi nri, sie, cook. Ahụsịa si, anyị ahụ shi. Mana abịa n'asụsụ Igbo, anyị enweghị okwu ọbụla bidoro na shi.
nkebi iji wee mee ka onye ọbụla ghọta ya nke ọma. Ngwa gee ntị. 1 otu, 2 abụọ, 3 atọ, 4 anọ, 5 ise, 6 isii, 7 asaa, 8 asatọ, 9 itoolu, 10 iri. Anyị amụọla 1 wee ruo na 10 n'asụsụ Bekee. Ọ bụrụ na ịchọ ikwuye n'asụsụ Igbo isi, anyị amụọla site n'otu wee ruo na iri. Ka anyị gazie na site na 11 ruo 12, nke pụtara numerals from 11 to 20. Ngwa gee ntị. 11 iri na otu, 12 iri na abụọ, 13 iri na atọ, 14 iri na anọ, 15 iri na ise, 16 iri na isii, 17 iri na asaa, 18 iri na asatọ, 19 iri na itoolu, 20 iri abụọ. Ọ bụ ihe ndị a ka a na-akpọ ọnụọgụgụ site na 11 ruo na 12, meaning n'asụsụ Igbo, n'asụsụ Bekee, numerals from 11 to 20. Ugbu a, anyị ga-agazi n'ọnụọgụgụ site na 21 wee ruo na 30. Ekwuru m gịnị? Anyị ga-amụ ọnụọgụgụ site na 21 ruo 30, nke pụtara numerals from 21 to 30. 21 iri abụọ na otu, 22 iri abụọ na abụọ, 23 iri abụọ na atọ, 24 iri abụọ na anọ, 25 iri abụọ na ise, 26 iri abụọ na isii, 27 iri abụọ na asaa, 28 iri abụọ na asatọ, 29 iri abụọ na itoolu, 30 iri atọ. Ekele dịrị unu Igbo ndị ọma njem ọnụ. Anyị ka nọkwa na ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị tata. Ugbu a, ihe anyị nwere bụ ekele ndị Igbo, nke pụtara Igbo greetings n'asụsụ Bekee. Ndị Igbo bụ ndị eji ikele ekele wee mara. Ndị Igbo nwere nsọpụrụ n'ebe mmadụ ibe ha nọ. Abịakwa na nkọwa ya sị na ekele bụ ihe eji egosi nsọpụrụ. Ekele bụ ihe eji egosi nsọpụrụ. N'ala Igbo, anyị nwere ekele n'oge dị iche iche na n'ọnọdụ dịkwa iche iche. Ọ bụrụ na chi fo n'ụtụtụ, gịnị ka ndị Igbo na-ekele? Ndị Igbo na-ekele ụtụtụ ọma, ị bọọla chi, ị pụtara ụra, ị saala chi. Ihe ndị a niile bụ ekele anyị na-ekele n'ụtụtụ, nke pụtara good morning n'asụsụ Bekee. Ọ bụrụ na ekele ụtụtụ gachaa, kedu ekele nke na-eso ya? Ekele nke na-eso ya bụ ehihie ọma. Ka m kwukwa ya ọzọ, ehihie ọma. Gịnị ka ehihie ọma pụtara? Ehihie ọma pụtara good afternoon n'asụsụ Bekee. Ọ bụrụ na ekelecha ehihie ọma, ekele nke ọzọ na-eso ya bụ mgbede ọma. Gịnị ka mgbede ọma pụtara? Mgbede ọma pụtara good evening n'asụsụ Bekee. Ọ bụrụ na ekelecha mgbede ọma, ekele nke na-eso ya bụ gịnị? Ka chi foo. Ka chi foo pụtara good night n'asụsụ Bekee. Ọ bụrụ na abịa n'ala Igbo, mmadụ kelee gị ka chi foo, ị ga-azaghachi onye
pụtara well done n'asụsụ Bekee. Ekele n'oge njem. Mgbe mmadụ na-aga njem, olee ihe ndị Igbo na-ekele? Anyị na-ekele ije ọma. Ije ọma pụtara gịnị? Safe journey n'asụsụ Bekee. Ekele nke ọzọ bụ jee nke ọma. Mgbe mmadụ na-eme njem, jee nke ọma. Jee nke ọma pụtara have a safe trip. Jee nke ọma pụtara have a safe trip. Ọ bụrụ na ịchọ ikele mmadụ goodbye, n'asụsụ Igbo anyị na-akpọ ya ka emesịa goodbye. Ekele ọzọ ndị Igbo na-ekelekwa ka ọ dị bụ gịnị? Ka ọ dị pụtara see you later n'asụsụ Bekee. Ọ bụrụ na mmadụ mesịa njem, ọ bụrụ na mmadụ na-akọrọkwa ịga njem, o nwekwara ụdị ekele ọzọ a na-ekelekwa onye ahụ n'asụsụ Igbo. Nke ahụ ka anyị na-akpọ laagbo. Laagbo pụtara gịnị? Goodbye, safe journey. Ọ bụrụ na mmadụ jechaa bata, gịnị ka a na-ekele onye ahụ? N'ala Igbo anyị na-ekele onye ahụ nnọọ, nke pụtara welcome n'asụsụ Bekee. Ụzọ ọzọ esi agwa mmadụ nnọọ n'asụsụ Igbo bụ ịbatala. O nwekwara ihe ọzọ chọkwara ime ka ị mara. N'ala Igbo, ọtụtụ n'ime ekele anyị na-ekele na-adị ka ọ bụ ajụjụ, mana ọ bụghị ajụjụ, ọ bụ ekele ka ị na-ekele mmadụ. Mana onye na-abụghị onye Igbo maọbụ onye na-aghọtaghị nwere ike iche na ọ bụ ajụjụ ka ị na-ajụ, mana ọ bụghị ajụjụ. Mgbe ị sị mmadụ ịbatala, ị naghị ajụ onye ahụ ajụjụ, kama ị na-asị onye ahụ nnọọ, ịbatala, nke pụtakwara welcome. Ụzọ ọzọ esikwa asị mmadụ nnọọ bụ ịlọla, nke pụtakwara welcome. Ka anyị gaa n'ihu. N'ala Igbo, mgbe mmadụ nyere gị ihe maọbụ mgbe mmadụ mere gị ihe ọma, gịnị ka ị ga-ekele onye ahụ? Ị ga-ekele onye ahụ daalụ, nke pụtara na obi dị gị ụtọ n'ihe onye ahụ mere gị. Daalụ pụtara gịnị n'asụsụ Bekee? Daalụ pụtara thank you. Ụzọ ọzọkwa isi asị daalụ n'asụsụ Igbo bụ imeela, nke pụtakwara thank you. Mgbe ndị Igbo nwere ọtụtụ egwu dị iche iche nke anyị ji ekele Chukwu bi n'eluigwe. Otu n'ime ha bụ imeela eze Jizọs, ebe ị mere ka ndị ndụ taa mma. Imeela bụ ụzọ ndị Igbo si ekele mmadụ. Ị nwere ike iji ekele Chukwu bi n'eluigwe, ị nwere ike iji ekele mmadụ ibe gị, ị nwere ike iji ekele nwa gị, onye ọbụla nọ gị n'akụkụ. Ihe ọbụla bụ ihe mmadụ mere gị, iji gosi na obi dị gị ụtọ n'ihe onye ahụ mere, ị ga-ekele ya site n'isi ya daalụ maọbụ imeela. Ha pụtara thank you n'asụsụ Bekee. Ụzọ ọzọkwa esi ekele mmadụ bụ ịgbalịala. Mgbe nwa gị mere gị ihe n'ụlọ, doziere gị ụlọ, maọbụ mgbe nwa gị mere nke ọma n'ụlọ akwụkwọ, ị kwesịrị iji ya ike, ị kwesịrị ikele ya, gwa ya sị ya ịgbalịala. Maka na ndị Igbo kwuru okwu sị na-ekele mmadụ na nke o mere, o mekwa ọzọ. Ụzọ ekele ọzọkwa na-ekele mmadụ n'ala Igbo ndo. Ụdị ekele a na-apụta mgbe ihe mere mmadụ, mgbe iji egosi na ị na-emere onye ahụ ebere maọbụ na ọ dị gị mwute n'obi ihe mere onye ahụ. Ndị Igbo na-ekwusi ndo, nke pụtara sorry n'asụsụ Bekee. Kedu ka ị mere maọbụ kedu ka ị dị? N'ala Igbo ọ bụ ekele mmadụ ji ajụ mmadụ, onye ọ hụrụ n'anya maọbụ onye ọma, kedu ka o mere, iji gosi na uche gị dị ebe onye ahụ nọ, ihe onye ahụ masịrị gị. Mgbe ị sị kedu ka ị mere maọbụ kedu ka ị dị, n'asụsụ Bekee ọ pụtara how are you, nke gosiri na ị nwere mmasị n'ebe onye ahụ nọ, nke gosiri na ihe gbasara onye ahụ dị gị mma n'obi. Kedu ka ị mere? Mgbe ị kelere mmadụ kedu ka ị mere, ihe onye ahụ ga-aza gị bụ adị m mma, nke pụtara I am fine.
kedu ka ime ha sị gị ọ dị mma o kwesịghị ekwesị mgbe esi gị kedu ka ị mere ị kwesịrị isi m adị m mma not ọ dị mma bụ mgbe m na-ajụ gị ajụjụ maka onye ọzọ mana mgbe m na-ajụ gị ajụjụ maka gị nwa na onwe gị nne gị anyị na-ene ị kwesịrị isi m adị m mma ọ bụghị ọ dị mma ọ bụrụ na ndị ebe m na-akụzi nkụzi mfụ nwatakịrị si ya kedu ka ị mere ọsị m ọ dị mma si ya mba ọ bụrụ na ị na-anyị n'ama ụlọ ịgwa nne na nna gị si ha adị m mma ọ bụghị ọ dị mma bụ kedu ka nne gị mere kedu ka nna gị mere kedu ka nwanne gị mere mgbe ahụ ị ga-asị m ọ dị mma ọ bụghị isi m ọ bụghị mgbe njụọ gị kedu ka ị mere gị nwa na onwe gị jụ esiba m ọ dị mma nke pụtara na ị na-asa m maka onye ọzọ ị kwesịrị ịsa m maka onwe gị mgbe ị na-asa m maka onwe gị ị kwesịrị ịgwa m adị mma ọ bụghị ọ dị mma ọ bụrụ na njụọ gị kedu ka nne gị mere isi m ọ dị mma kedu ka nna gị mere ọ dị mma kedu ka ị mere adị mma ọ ga-amasị m ma ndị Igbo nụ nke a ma were ya na-eme ya onye o kwesịrị adịghị na-akụziri ụmụaka anyị ihe na-ekwesịghị ekwesị nke ọzọ dị ka ibe ya bụ bịa rie nri ọ bụrụ na ị bịa na ụlọ na ana m eri nri ọ bụ ọrụ dịrị m ịkpọgo okwu nri m ga-agwa gị bịa rie nri nke pụtara come and eat n'asụsụ Bekee ihe ndị a niile bụ ekele a na-ekele n'ala Igbo mana dịka si wee kwuo mgbe mbụ ndị Igbo nwere ekele n'oge na n'ọnọdụ dị iche iche ọ bụ ya bụ ihe anyị na-akpọ ekele ndị Igbo dị mma ya gaziere ụlọ nke a bụ onye isi ụmụ nwaanyị n'ụlọ ụka St. Kizito's Catholic Church. Kedu ka isi akwado asụsụ Igbo n'ezinụlọ gị na ebe ị na-azụ ahịa? Nna ka asụ Igbo onye ọbụla afụrụ nna gwa ha maka Igbo ụmụ m niile na-asụ Igbo nna ebido asụrụ Igbo n'oge ha nọ n'ime afọ nsọrọ ha Igbo n'ụtụtụ nsọrọ ha n'ehihie ihe kachasị mkpa bụ ịsọrọ ụmụaka Igbo ha zara gị n'oyibo ha zaghị n'Igbo ị na-ekwu okwu ha na-aza gị n'Igbo ọ bụ na ha na-aza gị n'Igbo ọ ga-eme ka ha ụmụaka mara n'Igbo bụ ihe ezigbo asụsụ ziri ezi na ha pụọ ha si be gị pụọ na ha na-eto na ha ya emecha mmarụ na ha na-asụ Igbo na Igbo ahụ ya dị ha na ọbara ha bụ ihe na nne na nna ha na-asụrụ ha Igbo n'ụlọ ha pụọ n'Igbo ha jesụkwazie asụsụ obodo ọzọ. Kedu ihe nwere ịgwa ndị mmadụ nọ n'ebe dị iche iche na-arara akụziri ụmụ ha ọ na-abụ ikele ha n'Igbo ha kele gị n'ụlọ kedu ihe nwere ịgwa ha? Eziokwu bụ na ndị mma m ọfụma mana na m na-asụ Igbo ma ebe m na-azụ ahịa m na-asụrụ gị Igbo tupu m na Igbo ha onye Igbo m tụọrọ gị Igbo ndị mmadụ ji na ihe ahụ marụ m so m na-asụ Igbo n'ụtụtụ ehihie anyasị ọ dị mkpa ka ndị nne na nna ikwu na ibe na-asụrụ ụmụ ha Igbo dịka oge nwere nke na-akpọ summer holiday ndị Igbo Ekune TV na ndị Community Education wetara asụsụ Igbo na St. Kizito's College ebe a kedu ihe nwere ikwu n'ụdị ịgba mbụ dị otu a? Eziokwu ọ tọrọ m ụtọ pụrụ iche maka asị m gị jụọ ese na ndị mmadụ mma na mụ abụ m ofu onye na-akwado Igbo nke n'eziokwu m na-akwado Igbo nke pụrụ iche ihe a mụ na ụka ya na-eme ndị Igbo Ekunye TV ụnụ anwaka nke ukwuu. Gwazie ya ahụ anyị gị kene ọha na eze. N'elu m afọ mbụ Mrs. Ann Odoziakụ Ann Udoka Abọyị agbanyeghị Enugu steeti obi Nsụka ihe ji mara ka mbụ momen a mere jewelries Igbo niile ekene m ụnụ Igbokwenu rienụ m ọnụ zụọ ise na ike na-asụrụ ụmụaka Igbo ọ na-adị mkpa ka ndị mmadụ mara na Igbo kwụ akwụ anyị akwụgide na-ebi ebi n'aha Jizọs. N'isi onye a bụ onye isi ụmụ nwaanyị n'ụka St. Kizito's Catholic Church nke na-akpọ CWO president ịnụgo ka o si kwuo ya maka ihe gbasara Igbo ihe a bụ ihe anyị na-aga ebe niile na-ekwu ihe na asụsụ Igbo asọghọ ụlọ ụka ebe a ụlọ ụka mana agbara mbọ onye isi ụkọchukwu n'ebe ahụ Reverend Father Sebastian Ngede kwado na a ga-asụ Igbo
n'oge họlide agbakọrịta ụmụaka wee kụziere ha ma ndị okenye ndị Igbo na-ara ahụ ha mụtakwara n'ihe pụrụ iche. Ụbọchị taata anyị na-egosi ihe dị iche iche amụta ya bụ ime ya bụ asụsụ. Anyị ga na-aga n'ihu n'iweta ihe ndị ọzọ ga-ekwu banyere asụsụ Igbo. Ya gaziere ndewo. Ụtụtụ ọma ụmụ akwụkwọ, unu ararụkwara ọfụma. Ihe anyị ga-amụta bụ maka ihe dị iche iche anyị na-afụgasị n'ebe dị iche iche. Ihe dị iche iche anyị na-afụ n'ebe anyị bi, ihe dị iche iche anyị na-ahụ n'ụlọ akwụkwọ, na ihe dị iche iche anyị na-ahụ na ebe ọbụla anyị gara. Aga m akọwarụ na ihe a na-akpọgasị ha na Igbo, kọwakwarụ na ihe a na-akpọ ya na Bekee. Unu nwee ike ịmata ihe a na-akpọ ha na Igbo na ihe a na-akpọ ha na Bekee ka nghọta ya zuo oke. Aga m edepụta ihe dị iche iche unu ga-amụ wee mata ihe a na-akpọgasị dị iche iche. Aha ihe anyị na-ahụ na ụlọ egwu ihe anyị na-ahụ na ụlọ egwu, things we can sing in our kitchen. Ihe ndị anyị nwere ike ịhụ na gịnị ụlọ egwu ya bụ ebe a na-esi nri, ebe a na-esipụta ndị anyị na-eri. Onwe onye ọbụla nọ n'ụwa na-anaghị eri nri, onye ọbụla na-eri nri. Ya bụ na anyị ga-amara ihe ndị eji esi ya bụ nri, ihe ndị anyị ji eri ya, ihe a na-akpọgasị ya n'ala Igbo, ihe a na-akpọgasị ya na Bekee. Nke mbụ anyị nwere ebe a ngaji. Gịnị ka a na-akpọ ngaji na Bekee? Ihe a na-akpọ ngaji na Bekee bụ gịnị? Spoon. Efere. Gịnị ka a na-akpọ efere na Bekee? Ihe a na-akpọ efere na Bekee bụ plate. Ya bụ nke eji etinyere anyị nri anyị ji eri. Iko. Ihe a na-akpọ iko na Bekee bụ cup. Bụ na ya cup. Mma. Ihe anyị na-akpọ mma. Ihe a na-akpọ mma na Bekee bụ gịnị? Knife. Ite eji esi nri, ihe eji esi nri anyị na-eri. Ihe a na-akpọ ya na Bekee bụ gịnị? Pot. Igwe eji esi nri. Igwe eji esi nri. Igwe eji esi nri. Ihe anyị na-akpọ ya na Bekee bụ gịnị? Gas cooker. Gas cooker. Ya bụ ọ dị n'ụdị. Ịbata na be anyị, ị ga-afụ ihe eji esi nri. O nwere ndị na-adị nnukwu, nwee ndị na-adị obere, eji esigasị nri, etinye ya ọkụ, ejiri ya mee gịnị? Sie nri anyị na-eri. Ihe niile ahụ bụ ihe ndị a na-afụ na gịnị? Ụlọ egwu. Ọzọ, odo maọbụ ikwe. Odo maọbụ ikwe. Ihe a na-akpọ ya bụ gịnị? Mọta. Eji asụ nri ji. Asụọ nri ji, onye ọbụla, ọkacha na ebe a na-eme mmemme, ndị Igbo ji nri ji eme mmemme.
asụcha ndị iji enye onye ọbụla bịara na mmemme. Ihe ọzọ bụ gịnị? Aka odo. Aka odo bụ nke a na-ejide eji asụ ya. Ihe a ya akpọ ya na bekee bụ gịnị? Pestle. Unu afụrụ ihe nteta ọfụma? Aga m efiche nke a ka m depụtakwa ndị ọzọ anyị na-ahụ na ebe a na-esi nri. Ihe ndị ọzọ a na-ahụ n'ebe anyị na-esi nri: kalama bụ ihe a na-akpọ ya na bekee bụ bọtụl. Ịma na bọtụl na-anọkarị n'ebe anyị na-esi nri. Ka o nwere ike bụrụ bọtụl eji banye mmanụ, ma ọ bọtụl eji etinye nnu, ma ọ bọtụl eji etinye ihe dị iche iche. So anyị na-afụ kalama na ebe anyị na-esi nri. Ihe ndị ọzọ a na-afụkwara ebe anyị na-esi nri gụnyere myọ. Ọ bụrụ na ị chọrọ isi ihe dịka ọkpa, ihe ejiri myọ yọpụta ya ka o mee gịnị? Ka ọ dị ọcha. Ịyọọ ya ọfụma ka ị were mee gịnị? Sie ya ka ọ tọọ ụtọ. Ihe anyị na-akpọ myọ na bekee bụ gịnị? Sieve. Myọ eji ayọchapụ ihe na-adị mma na ebe a na-esi nri. Ọzọkwa, azịza bụkwa ihe ndị a na-afụ na ebe a na-esi nri. Ihe a na-akpọ azịza na bekee bụ gịnị? Broom. Maka na ọ bụrụ na isicha nri, ị kwesịrị ịsacha ebe ị na-ome gịnị? Si nri ka ọ dị ọcha. Ya bụ na ị ga-asapụ ihe ndị imesichara na inwe ike ka ebe anyị na-esi nri nwee ike ime gịnị? Ịdị ọcha. Ihe ọzọ anyị na-ahụkwa ebe anyị na-esi nri bụ gịnị? Mkpọọkụ. Ihe a na-akpọ ya na bekee bụ matches. Ịchọrọ itinye ọkụ na igwe eji esi nri, ị nweghị ike iji aka gị tinye ọkụ n'igwe eji esi nri ma ọ bụ na ị nweghị gịnị? Mkpọọkụ. Ịkpa ya, itinye n'ihe eji esi nri, ọkụ apụta. Ya bụ na o so na ihe dị oke mkpa bifo mmadụ enwewe ike isi nri. Ị ga-eji mkpọọkụ tinye ọkụ na igwe eji esi nri. Ọzọkwa, ọkụ n'onwe ya. Ihe a na-akpọ ya na bekee bụ fire. Iji zere mkpọọkụ tinye ọkụ, ị ga-afụzi gịnị? Ọkụ enwube ime gịnị? Isinyezie nri gị n'elu ya. Ihe ọzọ bụ mpalaka. Gịnị ma ọ nụ ya? Mpalaka. Ihe ndị bekee na-akpọ ya bụ gịnị? Lamp. Kpọọnụ ya lamp, mpalaka. Ọzọkwa, nnu oyibo kpọrọ ya salt. Enwekwa mmanụ Igbo. Mmanụ Igbo gịnị? Red oil. Igbe. Enwere ụdị igwe dị iche iche eji etinyeche nri. O nwere ka eji etinye. Ọ bụrụ na ị bịa na ezigbote ụlọ ewu arụrụ ọfụma, ị ga-afụcha igwe dị iche iche arụchara eji etinye nri. Eji etinye dị ka agwa, nwekwa ka eji etinye osikapa, nwee ka eji etinye
ka eji etinye nnu. Ihe niile a bụ gịnị? Igbe. Ihe ndị oyibo kpọrọ ya bụ gịnị? Kọntena. Kọntena ya bụ ihe ndị ọzọ enwere ike ịhụ na gịnị? Ụlọ ekwu. Ihe a na-ahụ n'ụlọ ekwu buru ibu, mana anyị ga-edebegodi ya ebe a kịta ka anyị gaa n'ihe ndị ọzọ a na-ahụkwa na ebe ọzọ. Anyị ga-aga n'ihu idepụta ma kọwaa ihe ndị a na-ahụ na gịnị? Ebe obibi. O nwere onye na-enwe ebe obi? Ma onye ara nwere ebe obi, ya bụ na onye ọbụla nwere ebe obi. Ihe niile ị na-ahụ n'ebe unu bi ka anyị na-eji ime kịta. Nke mbụ, akwa ebe anyị na-ehi ụra na be anyị. Ihe a na-akpọ ihe anyị ji ehi ụra bụ gịnị? Akwa. Ndị oyibo kpọrọ ya gịnị? Bed. Ọzọ, akwụkwọ. Books of all kinds we can see in our homes. Ihe ndị ọzọ anyị na-ahụ ebe a. Onyonyo. TV or television. Ndị oyibo kpọrọ ya television or TV. Anyị nwere ọtụtụ ihe anyị na-ahụ ebe obibi. Akụpe bekee. Akụpe bekee. Ihe a na-akpọ akụpe bekee bụ gịnị? Fan. Fan. Ihe dị ka okporo ya, ụtọ ose ebu. Ihe anyị na-akpọ ya bụ gịnị? Akụpe bekee. Maka na ihe anyị na-akpọ akụpe nke Igbo bụ ka anyị ji eme gịnị? Ka ahụ jụọ anyị oyi. Ihe ndị oyibo kpọrọ ya bụ gịnị? Fan. So anyị nwere akụpe bekee. Anyị nwekwara redio. Redio. Ihe a kpọrọ ya na bekee bụ redio. Anyị ji ege gịnị? Akụkọ ụwa. Anyị ji redio ege gịnị? Akụkọ ụwa. Ọkụ latrik. Ọkụ eletrik. Ihe a kpọrọ ya gịnị? Bọlbụ. Ọkụ eletrik bụ ọkụ anyị ji afụgasị ụzọ na ebe obibi anyị. Ọ bụrụ na ndị oyibo ewetara anyị ọkụ anyị gbanye ọkụ, ọ gaghị enwu na gịnị? Na ebe etinyechere ọkụ eletrik. Anyị nwekwara gịnị? Igwe nke ndị oyibo kpọrọ box. Ọ bụ na igwe a ka anyị na-etinye ezigbo akwa niile anyị na-eyi eje mmemme. Ma ụmụ asambodo ihe ndị ọzọ dị iche iche anyị chọrọ idebe nwekwara ebe a na-etinyekwa ya na gịnị? Igwe nke ya. Igwe dị iche iche dị na ebe obibi anyị, maka na anyị nwere ihe dị iche iche anyị na-etinye na gịnị? Igwe dị iche iche. Enwekwara ekwentị. Ekwentị, ihe ndị oyibo kpọrọ ya bụ fon. Mgbe ọbụla ị chọrọ ịma ka mmadụ dị, ị nwere ike ime gịnị? Ijiri ekwentị gị kpọọ onye ahụ ka ọ kọwara gị maọbụ jụọ ya ihe ị chọrọ ịjụ ya, gị na ya karịa na ekwentị. Anyị nwekwara ego. Ndị mmadụ si na ndị Igbo hụrụ ego n'anya. Ọ eziokwu? Anyị hụrụ ego n'anya maka na anyị bụ ndị na-agba mbọ na-arụsi ọrụ ike. Ọ bụrụ na ị na-arụsi ọrụ ike, ị kwesịrị ime gịnị? Inwe ego iji egbo mkpa gị. Ya bụ na ego sokwa n'ihe anyị na-ahụ na gịnị? Ebe obibi anyị. Ndị oyibo kpọrọ ya gịnị? Money.
kwesịrị ime gịnị ijiri mgbe ọ bọchaa isi gị ka isi gị maa mma. Ihe ndị oyibo kpọrọ ya bụ gịnị comb. O sokwa n'ihe anyị na-ahụ na gịnị ebe obibi. E nwere ọtụtụ ihe anyị na-ahụ n'ebe obibi anyị. Ihe ọzọ ịchafụ, ndị oyibo kpọrọ ya scarf. Ọ bụrụ na ị chọrọ ije ụka maọbụ na ị chọrọ ije mmemme, ị ga-ekpuchi isi gị ka ị dị ka ezigbo nwaada Igbo. O sokwa n'ihe anyị na-ahụ na ebe anyị bụ akwa maọbụ uwe. Ọ bụrụ na ị chọrọ ịkwa, ị ga-eyiri gịnị akwa maọbụ uwe. Anyị kpọrọ ya uwe maọbụ akwa, ndị oyibo kpọrọ ya clothes of all kind ka a na-akpọ akwa. Akpụkpọ ụkwụ, ihe ndị oyibo kpọrọ ya footwear. Ihe ọbụla a na-eyi n'ụkwụ ka a na-akpọ gịnị akpụkpọ ụkwụ. Ihe ọbụla a na-eyi n'ụkwụ ka a na-akpọ akpụkpọ ụkwụ. O nwere ụdị akpụkpọ ụkwụ dị iche iche. O nwere nke anyị ji akwa, nwee nke anyị nwere ike iyi na gịnị ụlọ. Ya bụ na anyị na-eyi akpụkpọ mgbe ọbụla anyị chọrọ gịnị ịkwa. Anyị nwekwara ihe ndị ọzọ, ọla aka, ọla ntị, ihe ndị dị iche iche anyị na-afụgasị n'ebe anyị. Ọla aka, ọla ntị, oke ihe ndị a bụ ihe ndị ọzọ a na-afụgasị. Ọla aka, ọla ntị, ihe a na-afụ n'ebe anyị buru ibu. Elekere bụ gịnị clock na-egosi anyị ihe na gịnị ihe na-akụ. Ọ ihe anyị ji ama oge, ihe anyị ji ama gịnị oge. Ụlọ mposi, onye nọ n'ụwa na-anaghị eje mposi. Ya bụ na ebe anyị bi anyị nwere gịnị ụlọ mposi, ebe ọ ga-abụ ịnọgide ije mposi. Ihe ndị oyibo kpọrọ ya bụ gịnị toilet. Ụlọ mposi. Anyị nwere ọtụtụ ihe ndị ọzọ. Ọ bụrụ na mmadụ sachaa ahụ, kedu ihe ọ na-eje n'ahụ ya? Ude. Daalụ. Ude. Ihe ndị oyibo kpọrọ ya bụ gịnị cream. Ude. Ọ bụrụ na ịsacha ahụ ọfụma, ị nwere gịnị ude tee n'ahụ. Ihe ndị a niile bụ ihe ndị anyị na-afụgasị na gịnị ebe anyị bụ. Ịba na be mmadụ, ihe mbụ ị na-afụkarị bụ gịnị ebe ya na ụmụaka ya nọ na gịnị foto. Ihe ndị oyibo kpọrọ ya bụ gịnị picture. Ihe niile a bụ ihe ndị anyị na-afụ ebe obibi. Ihe ọzọkwa anyị na-afụ ebe obibi bụ gịnị ntụ oyi. AC or air conditioner. Ọ bụkwa ihe anyị na-afụ ebe anyị bi. Ihe anyị na-ahụ na ụlọ obibi. Anyị abụchago ihe anyị na-ahụ n'ụlọ obibi. Ihe anyị ga-eme kịta bụ ihe ndị anyị na-ahụ na gịnị ụlọ akwụkwọ. Anyị niile ebe a bụ ụmụ akwụkwọ ọkwa ya. Anyị ga-amụ maka ihe a na-ahụ na ụlọ akwụkwọ. Ị na-anya, ị ga-ahụ ihe dị iche iche n'ebe anyị na-amụ akwụkwọ. N'ụlọ akwụkwọ anyị ga-ahụ ihe dị iche iche.
anyị na-ede ihe, mkpode, mficha, dọsta, mgbịrịgba, bel, tebụl, ọkọlọtọ, flag, ụkwụ osisi, tree, ubi, school farm, ama egwuregwu, playground. Ị na-anya ebe a anyị na-eji egwu egwu bụ gịnị? Ama egwuregwu. Ya bụ ihe ndị oyibo kpọrọ gịnị? Playground. Ụgbọala akwụkwọ, school bus. School bus. We have school bus that goes from one place to another to pick students. Anyị nwere gịnị? Ụgbọala na-eje ebe dị iche iche ebutagasị ụmụ akwụkwọ n'ụlọ akwụkwọ anyị. Agba akwụkwọ, onye ọbụla nwere gịnị? Agba akwụkwọ o ji eme gịnị? Abịa akwụkwọ. Anyị nwekwara eserese, ya bụ gịnị? Chat, ihe ndị eserese edebechere iji ime gịnị? Ka ebe anyị na-amụ akwụkwọ maa mma. Ụmụ akwụkwọ bụ gịnị? Student or pupil. Igbo ndị ọma nwe mmadụ, ana m asị unu ya gaziere unu ndụ mmiri ndụ azụ, dịka m si na-ekwu ya kwamgbe azụ iyi ya tala ma gịnị azụ anwụla ya dị ire onye mma, onye ukwu na onye nta. Ndị na-azụ ahịa ya gaziere unu, ndị na-arụ ọrụ rụkanụ, chi ga-eforo anyị ọfụma na-eke orie afọ nkwọ. Anyị ga na-aga n'ihu bụ ndị Igbo. Abụ m nwanne unu bụ anyị bụ Odoziakụ Chinye Ogbonna, ka a na-akpọ ambasadọ ndị Igbo na Nollywood. Ana m ebe a na ịkwalitekwu asụsụ ndị Igbo dịka anyị si na-eme. Mụ na ndị otu m ga-ahụ ndị yi ụdị uwe mmemme a, ndị Igbo Ekunie TV. Anyị nwere ihe anyị kwado asị Igbo Ekunie na anabasị Igbo kunienu. Igbo ama m na ekunitego kunisie na ike, jisie na okwu na ike. Unu bụ ndị eji aba mba, unu bụ ndị eji anya isi. Igbo bụ ndị Chukwu kecha atọ ha mmanụ. Igbo bụ ndị Chukwu kere mbọsị ụka. Ana m asị unu, onye ọbụla bụ onye Igbo ya gaziere gị ebe ọbụla ị nọ, dịka ndị na-apụ ije ịpụ obodo ma ị hụrụ onye Igbo gịnị ịgbara ọsọ gịnị laa ma na ebe arụrụ arụ. Igbo bụ ndị Chukwu gọziri tọọ ha mmanụ. Asụsụ Igbo ọ ga-anwụ mba. Ihe ọbụla anyị ga na-eme asụsụ Igbo na omenala Igbo ọ ga-adịgide. Omenala bụ ejirimara mba. Ndị ọbụla hapụrụ omenala ha ma gịnị na ha efuola ọhịa. O nwere ebe anyị si, ebe ahụ anyị si anyị gakwa na-eme omume ya ebe ọbụla anyị nọ. Ebe ọbụla anyị nọ anyị ga na-egosipụta ebe anyị si pụta, maka na ọ dị nnukwu mkpa ka mmadụ ịma gịnị ịma mma mee gịnị ruo ala, na-akụziri ụmụ anyị ma ndị nọ ofesi ma ndị na-ebe dị iche iche. Ka anyị gbalụ mbọ na-eme gịnị na-asụ asụsụ Igbo, na-eme na omenala Igbo, na-eke ekike Igbo, na-emejupụta ya ka ọ dị mma. Onye ọbụla ga-ahụ anyị ya kwado anyị ugwu gịnị ruru anyị. Mgbe niile ana m ekele ya sị ya gaziere unu, ọ ga-adịrịrị unu mma, ọ ga-adịrị unu mma. Igbo Ekunie niile na-asị unu ya gaziere unu. Aha m bụ Maazị Chinonye Aneke, m bụ onye isi ndị Igbo Ekunie Telivishọn, ngalaba Community Education and Women Empowerment Foundation. Ọnwa ndị na-ehiwe otu a ịkwalite asụsụ na omenala Igbo. Ya bụ na anyị na-atụ ntọala anyị ga-esi kwalite asụsụ na omenala Igbo, ka asụsụ na omenala Igbo hapụ n'ala azụ. Ya bụ anyị na-ekwu iji kụwa ya n'asụsụ Bekee maka ndị na-amụta n'ụta, ndị na-amụtabeghị maka ndị na-amakwa n'ụlọ mana ihe anyị na-eleba anya ya bụ propagation of Igbo language and culture. We look at how things are going in our world today. We relegate our own culture and become slaves to other people's culture. We relegate our language and become slaves to other people's language. What is ours, we have disdain for that. Then what is foreign, we embrace. So these are the things that contribute to the relegation of Igbo language and culture. So we want to raise a revolution, or call it a movement, that will work towards the propagation of Igbo language and culture. Our aim is to have a generation that will speak Igbo perfectly, read Igbo perfectly. We don't want a situation whereby you tell your child something in English, Igbo will reply in English, no. And we don't want to continue that tradition of not transferring our language and culture to the next generation. Because if we don't do that, that means in the next 50 years, Igbo language will be gone forever.
So we want to start this movement, this revival for the promotion, propagation of Igbo language and culture. That's what we are committed to. The community education is, we have 5 arms of our functionalities. We look at women empowerment and women development. We look at general human empowerment. We look at agro promotion. We are helping people to invest in agriculture, to see the benefit of agriculture and investing in it. We support them with whatever we can to make sure they stand. Then we also have education section whereby we teach children, starting from their native languages. Then we teach them necessary things they need to grow as children. Then for those in the rural areas who are going to take JAM, what they call JAM university, they use Unified Tertiary Matriculation exams. Some of them have not seen a computer before, and they expected to use computer to write CBT. So it's a problem. It continues to widen the education gap. So we try every year to donate laptops to the children, the best in the villages, so that they will measure up with their peers in the urban areas. We do so many things, but today, through the permission of the parish priest, Very Reverend Father Sebastian Gene, allowed to organize this program within the church premises. It's a 1-month program committed to the promotion and propagation of Igbo language and culture. Ya Bible ndị na-atụ ntọala ịkwalite asụsụ na omenala Igbo. Igbo ga-adị, Igbo ekuligo, Igbo ga na-aga n'iru, udo dịrị ọnụ. Aha bụ Ikechukwu Nwosu Reverend. Eso na ndị na-akwado omenala Igbo na Igbo's culture. N'ihi na ụmụazị ndị aka nọ na outside the village amụrụ otu esi asị amụrụ Igbo culture. So the essence of this program is for us to teach them the tradition and the culture of our land, to propagate Igbo culture, so that in anywhere they are, we'll be able to defend the culture, speak our language, read and write our language. That is one of the essence of this program, and we have to propagate it. It's not something we can do on our own alone. We need to embrace other communities, other personalities. Even responsible by So that's the essence of this program. I believe that now, within a very short period of time, I can then broaden everybody in this community. Ndị na-akwado omenala n'asụsụ Igbo nke a na-ekwu okwu ya, nke anyị si n'ime Igbo Ekene TV, Igbo Ekene onyonyo wee na-ewepụta. Anyị na-akpọ ọha na eze ndị Igbo niile na mpaghara dị iche iche, ọnọdụ ije na ọnọdụ ụlọ, kunu bịa kwalite omenala n'asụsụ Igbo a. Kunu ga-ele anya ebe a ga-esi nweta anyị akara dị iche iche nke esi enweta anyị, dịka o si agafe na ihe onyonyo ebe a, mana Facebook, Instagram, WhatsApp, ekwentị nke anyị na ịkpọtụrụ anyị n'ekwentị ka eji mara anyị. Ụlọ kpọọ anyị ga-azụ ụlọ, mana YouTube channel anyị na ebe niile. Igbo Ekene TV apụtago kepụta ịhụ na asụsụ Igbo ala ha n'iyi. Ha kerepụta ịhụ na omenala Igbo ga-adịgide. Ebe onye ọbụla ga-asị Igbo ga-anwụ. Ụmụnne m, asụsụ Igbo ọ ga-anwụ? Mba! Anyị kwudosiri ike site na Igbo Ekene. Anyị ga-akwalite, gbaa mbọ, anyị agaghị ezu ike wee hụ na asụsụ na omenala Igbo pụrụ n'uche. Anyị na-asị gịnị? Igbo ụfọdụ ekwentị nke anyị ga-akpọpụta ugbu a: nkịtị asatọ nkịtị atọ atọ asatọ asatọ otu anọ atọ atọ. Ogwe nke ọzọ nwere ike iji gwa anyị: nkịtị asatọ nkịtị isii nkịtị ise atọ ise isii isii isii. Na ndị nke ọzọ anyị kpọwacha ha niile ebe a, anyị agaghị enwe ike ezigbo ụlọ lawa. Ụlọ kpọtụrụ anyị n'ebe anyị ga-agwazi ụlọ ihe ndị ọzọ, ma ndị na-azụ ahịa, ihe ọbụla bụ ihe ị chọrọ ịgbasa ozi ọbụla, anyị dị ka anwụrụ ọkụ, ozi ọbụla izuru anyị gịnị erugo eluigwe ntị. Ị chọrọ ịzụ ahịa, ị na-emepụta ihe ọbụla, ị na-agba ọfala, ị na-echi eze, ị na-eme ncheta ọmụmụ gị, ị na-eme agbamakwụkwọ, ị na-emepe ụlọ, kpọtụrụ anyị ga-abịa were omenala na asụsụ Igbo kwalite ihe ahụ ị na-eme, ka ihe Igbo wee gịnị na-aga n'ihu, maka a na-ekwusi Igbo bụrụ otu gịnị anyị gaa n'ihu. Igbo ekulie. Simba, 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 Simba.
Igbo bụ Igbo, Igbo ekunigo, Igbo ekunigo, Igbo bụ Igbo.